Ji nwa ma na-emesa n'ụsa mana ihe chi ga-abụ ee ya gwa n'anyị o. Ewo, ọkwa ya? Obi jupụtara m n'aṅụrị tata. Ịma nwanne m nwoke nke nọ mba ofesi, o depụtara m cheque wee sị ha bịa nye m. Mụnwa mụnwa nwatakịrị nkuru eku wee fechagide, o wee detara m cheque wee sị m gịnị, wee sị m nọọ m were gaa na ọba ego gaga weta ya. Ife gị na o ji nwee ọnụ wee o ji nwee ma ọ na-emezi ya n'ụwa na ihe chi ga-abụ echi echi echi. Nke a erugo m ebe ahụ. Gị onye na-ege m ntị, achọrọ m ịgwa gị na cheque nwere afa Igbo. Ihe a na-akpọ cheque n'asụsụ Igbo bụ ego nde.